ahụ ga kọmentị unu na-akpọ m iyi na-akpọ m iyi ịka m kpọọla iyi ma Chineke na-efe Chineke anyị na-ekpere Chineke ala Igbo ọ maara onye ọbụla ọ ihe o ji na-atọ m ụtọ ma onye unu so na-azọpụta unu ọ maara ya ka o mere na nzuzo na nke o mere n'ihe ọ maara ya ana ọ ga-eme ka ụgwọ onye ọbụla bịara dịka ọlụ ya si dị. Poised to reach you with the truth. Ndị be anyị kelekwa m ụnụ emere m vidio ọtụtụ mgbe na-ekondem ogbugbu a na-egbu ndị be anyị ọtụtụ na-abịa abara m mba na my DM na sọpọtụ ndị Fulani na-akwado ndị Fulani na nwaanyị adị m ekwu ndị Fulani na-egbuchi ndị mmadụ bla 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 a na-ekwu onye ọbụla na nke ya mana the same people cannot go through my page gaa hụ several videos m megoro gbasara ndị Fulani. The same people cannot see that I made a video gara viral baka somebody rụpụtara igwe ihe a na-akpọ ogbunigwe a ga-eji gbuo ndị ọla n'iyi emecha kpọọ ha ọla n'iyi ebe ahụ video a gara viral. People contacted me and we are doing something on it. We still need people to come and support us ka eme achieve that vision. Mana ka m basịrị na-emezi ihe Fulani we have to go into investigation. I'm a journalist though I'm a priest. I read journalism, went into investigative journalism to discover that ndị Fulani na-atụ ndị Igbo ụjọ karịa every other tribe na this ụwa niile. If you want to agree, you agree. If you don't, ndị Fulani, ask God, the only people you cannot be afraid of are Igbos. You will agree with me. Then how come ndị ha na-atụ ụjọ, ndị are this sophisticated, ndị ha stood against the whole Nigeria and the global world now supporting Nigeria in war? The war they thought that would last in 3 weeks, lasted for 3.5 years. How come Fulani blessing na be ebuno ka ọkụkọ? How come? Give high level of propaganda. This crop of stupid, wicked idiots are fighting for freedom. They use to just kahana ebumu Igbo. Na nande madego. Ni nande Fulani na tojo habata be fully. What do? Hatbo has on the Fulani, Haga Popata, Gaunden Natro Ego, Unun International Trego with Rego. Yeah, we hear them. Chineke Kereligonova to confirm this. A gentle voice note, gentle toro, and make up, yeah. That Naga got on under this zog. Ndikune. How will phone you do it? Sorry, Fulani, because that's why I became. If you want to live, don't want to live. If I not live in our area, I will kill them for you. The video agba n'ihu akwụkwọ ụnụ ahụcha ya Chineke gba ya ọtọ gentle na pụtasị na ọ ya wakwuru ya mana ya kwuru ya last year.